Anagem nteke na kwa mụnụ biko achọrọ m ka unu gee ntị ka unu fụ vidiyo Evangelist Ekwuebuka Obi mee. Ọ sị ka o kwuo ihe ya na one Yahoo boys ndị Yahoo boys je n'ọfịs ha because na bụ ihe bụ enwere ihe bụ no matter what ọka mma na onwere ama m abịa na comment section kwuo okwu mana one thing ya chọrọ ka mata bụ no matter ihe ọbụla mmadụ na-eme n'ụwa ụgwọ ọrụ ya dị and two eziokwu ofu ka ọ dị eziokwu ị na-afụ ofu ka ọ dị ọ dịrị ịbụọ so no matter ọnụ ọbụla isi kwa wee chọọ ka itwistie ya eziokwu always remain one. Kedu ihe mere nji wee na-ekwu ihe a? This video ya for his encounter with ndị Yahoo boy, then unu na-ese the video, then we will now come back ka m kwuo ụmụ Igbo some of the things dị m n'obi mgbe m na-enecha this video, and I felt the need to talk to our people. I'm na most of you not quite into the system you know this video. Don't worry, one of me you couldn't say up me. When at the end of the day, deep down in your heart, deep down in your innermost soul, because in my heart, my soul, deep down in your soul and in your spirit, in this video. You met a Oyibo girl, and you made her to fall in love with you, and you are looking for a way to scam her. I was speaking to two Yahoo boys, professional Yahoo boys, speaking to them, begging them in my office to stop Yahoo. One of them said, if I stop Yahoo, which work? That they are helping Nigeria. I said, what do you mean by you are helping Nigeria by doing Yahoo? He told me our politicians are taking our money to abroad. Yahoo boys are helping them, bringing it back. To live honest life with a good vision will help you. It doesn't matter the time. Thank you. I'm not una forgo that video. Now the truth is, I want why in Kebezo. I want Bundi Igbo. Some of us na like igwa ndị eziokwu mana kalia igwa ndị bayi eziokwu. Emahe menje kwurio na most of ndị bayi ya like please ndị nọ n'ezi. Because I na ibu ụzọ amalụ mma esi n'ụlọ apụghị ezi. Mana the truth is that most of our people onye Igbo ya ewelu nwe ihe pịa onye ezi ọgwụ onye ezi na ihe imere dị njọ. Mana once he reverse, the reverse becomes the case. The data onye Igbo aha mekọtakwa ọma mmekọta nọ n'ụwa ka e pịa nwa ya ihe ebe nwa emere ihe ọjọọ. Kedu ihe menji sound like that? In a video Evangelist Ekwuebuka Obi okwu, ọ sị that na these guys will game na ha nọ into this system for a very very long time. That na ha dị ọkwa ready hapụ the thing. Na ha dị ọkwa ready no ihe oyogide ha negezanti ihe agwali asị ya that na ndị politicians na-ebupụ ihe na ihe anyị na-ezi ha nwere nyere ndị Nigerians aka na-ebunata the thing. Ị na-ebunata ya na ụdị na ewu exporter ọ na-ewu importer. Nke bụ eziokwu is that na ihe ọjọọ bụ ihe ọjọọ regardless of onye ọbụla mere ya. Enwere something time nche bịa kwa okwu this video. I always give one example which is mgbosi ihe ekwete na ihe ọpịpịa unu na-apụ ibute ike n'ime nke unu na-apị bụ ihe ọjọọ bụ mgbosi ya anọ in a critical condition whereby your mom or your dad or somebody related to you need the urgent medical attention and onye abụrụgwe n'ọnọgo n'ụlọ ọgwụ ọ bụrụ na ị na-agba ọsọ ka ị were the last money inwe wee kwụọ ụgwọ ụlọ ọgwụ ụmụazị a wee nara gị ya that day ka ị ya aṅụ yi mara na this thing dị ọjọọ because the ịbịanye average data of ndị Google waya 50% of them akwụọ n'ụdọ 50% of them na-egbu n'ọnwa ha. Yotago, and he's also addressing to all this fake marriage and one na-eme ndị ọcha n'obodo Igbo. You afọ na mmadụ na ọcha ya na-adị na mma ihe ọ dị after bụ ka ọ na-alụgodi ya ego. Wow. And when one report pụta post video ebe last 2 years a guy onye ọcha Igbo anyị onye Igbo anyị nwaanyị onye ọcha bụlụ ọnụ maka na ogwule waya with fake marriage ụmụ ya waya anụ nwụrụ na-egwu egwu. Kedu ihe sere okwu na the guy mgbe the boy nata onye the boy mere introduce nwanne nwaanyị was actually nwunye ya. The onye ọcha wee na-achị ya bịa wee na-asị nke bụ na nwanne gị nwaanyị na-anọ n'ihu ga-eyipụ akwa nwanne gị nwaanyị unu na-alahụ n'ofu bed nwanne gị nwaanyị unu na-abụ na-asaka ahụ ọnụ efte na-asị ya nọ nwanne gị nwaanyị n'onye furu igwe na onye a bụ nwunye gị. O wee kwụrụ ọtọ wee mee gịnị wee bụọ the guy ọnụ nweta the video ebe a na-asị ndị mmadụ na this boy mara ihe
he should go and ask for forgiveness, or better still, gwa onye ọcha sị ya nekwa ndị mmadụ na-akpọ m isi that no dey work, say don't worry, o mere n'izu ome n'ọnwa, onye ọbụla nọ ndụ today ji ọnwụ ụgwọ. And no matter ihe ọ bụla unu sị na Christianity doesn't work or na Christianity bụ scam, ngwa bụ onye Igbo n'onwe nke gị, ịma na onye ọbụla dị ndụ nwere ụgwọ ọlụ, ịma na there is somewhere that place ahụ ị na-achọ ka that place ahụ ị na-asị na ndị ancestors gị nọ na ha bili ezigbo ndụ. Okeke dị asọ yọla ya yọ, Okafọ dị asọ yọla ya yọ. Will you also tell your children na ibili ezigbo ndụ mgbe ị nwụrụ, na onye fully aware that na ibili ajọ ndụ? Being as ancestor, mgbe ya abụla ancestor mgbe nke gị, ndị be gị, ụmụ gị tonite, ụmụ gị tonite, ụmụ gị tonite, your fifth and sixth generation after you bido wele afa gị na-asị Emeka dị asọ yọla ya yọ. Will you be happy as ancestors zaa ya that ekpele ahụ, na onye fully aware that na mgbe dị ndụ n'imele one or two things na ziri ezi n'iru Chukwu mana ọ bụrụ n'iru mmadụ? Oshi ọbụla ezuru ezu bụ oshi. In as much as na ya agbawa mmadụ aka weli ihe ya n'ike, you have done certainly do something bad. Nne ya sị na maka Ebuka Obi wetara ya na Ebuka Obi ịmago ka anya ji na show gị the person like you people always say, mana ọ chọkwa na egosi na the person enwere ka esi ya transfer. Like today anyị nọ na Dunamis Church. Ka nye this example, one guy wee bịa gwa nye testimony ka mgbe a na-abụ abụ ekwu okwe that God touched his heart, he decided to give his life to Christ. That even last week na ọ bịala ụka na ọ maghị ihe na-akwanye n'ime nya zugoshi o wee si n'ụlọ ụka wee pụọ wee jee chọwa ebe o yi ezugoshi. You know what camera people did? Ibido gosiba azụ the guy. Ozugbo mention woshi, the camera shift way, so that kada bịa made the guy here kajabezo, as long as not Potago decided to confess his sins before God and man, he accepted no nwogi ihe ọjọọ mee. Bible say that when a child refused to enwe case kwa moro no Bible kwule mana somebody quoted it and I said, when a child grows up and decides not to serve the idols of his forefathers, it shall be counted it upon him as righteousness. Yotago, that guy Keta now gave his life to Christ, knowing fully well nobody knows what will happen tomorrow. Ihe ọjọọ bụ ihe ọjọọ. The truth is ihe ọjọọ bụ ihe ọjọọ. Ndị be anyị, and Evangelist Ebuka Obi kwuru okwu asị na those people abụgo top games in that ihe dị aha na-egwu ihe aha na-apịa apị, na ha abụgo top layers, na ha abụgo top kingpins na the thing. Anyị anọzi na mmehie ka amara baala anyị ụba. O wee asị maka ọlụ, onwero, there is no justification to crime. Aka kpala gị tomorrow, ndị kpata gama asị gị na ọlụ adịrọ, they will not even accept it maka na esi na ọlụ adịrọ ma eji wee mewe ya. Ama njụ gị ya na ọlụ adịrọ. Ọsọkwa gị jee ntị, enwe ihe Bible kwụ, ị na-agụta Bible ọfụma. Jizọs bịa meetie, I think ọ dịka Nicodemus ka ọ ji na-abịa, tax collector. O ji wee sị ya na kedu ihe m eme ka m wee keta na eze? Ọ sị ya na nọ niile anala ndị mmadụ ihe ha n'ike nọ niile na go and distribute all those things ahụ ndị ahụ n'ala ya, go and distribute it. Enwere onye nọ kịta na-egwu wayo na mara na ị na-egwu ihe a na-apịa apị, na ịmabere onye igwute nke dị otu, enwebere mgbada kwụta agwụ ụgwọ nke, mabere onye kwụta agwụ ụgwọ nka. You guys know each and every one of them. Maka mgbụsị aka ya akpali gị echi. Enwere ndị anaghị ezunwu ihe ha ezu, ọ bụrụ sọsọ na Igbo ka ọ dị. Enwere ndị nọ n'ụwa today, whether na ha enye, as long as na ha sịrọ gị were ihe a, iwere datin ihe enwe problem. Mana ọ bụ na ha sị gị were ya, fine and good, iwelego. Mana as long as na ha sịrọ gị na ewele nke a jide, ihe enwenata problem, whether you like it or not, agbatara ya n'ọsọ. O mehụ n'izu ome n'ọnwa. So biko ndododo ndị be anyị, ka ị na-ege this video, kpalịa na comment section, but don't worry, accept the truth. Leave the messenger, but you take the message. God upon.